Ọ bụrụ na i lee anya, ị ga-ahụ na ụfọdụ obodo nọ na mba Europe na ọ bekee ka ha na-asụ. Nwa a mụrụ n'obodo ahụ bụ na o doro anya na onye ahụ ga-amarịrị ka esi asụ bekee, ma ị gara akwụkwọ ma ọ bụ na ị gaghị akwụkwọ. Otu a ka o si dị. Ajụjụ m wee bụrụzie, gị nwa bụ onye Igbo nọ n'ala Igbo too, a mụrụ gị n'ala Igbo, zụọ gị n'ala Igbo, agba gị aka n'ọnụ, gị sị m, "You can hear but you cannot speak." Ka anyị hapụgodi maka ụmụafọ Igbo ndị toro n'ala bekee maọbụ ndị a mụrụ n'ala bekee, ka m ga-abụgodo okwu maka ụbọchị ọzọ. Nke m na-ekwugodi bụ maka gị nwa. Ajụọ gị ebe ị nọ too, ị sị, I grew up in Onitsha." Onitsha nke anyị a. Ajụkwa gị ka ebe ị toro, gị sị, "I grew up in Aba." Aba nke m akwa. Ajụkwa gị kedu ebe ị toro, ị sị, "I grew up in Nsụka." Nsụka nke anyị a. Ị sị m na ị maghị ka esi asụ Igbo. Nne, ka ebe a nọ zụọ gị? Ya mere m ji na-ajụ gị, azụrụ gị ka ọkụkọ? Ndị maka ọkụkọ bekee bụ na adịghị apụ ezi, a na-azụ ha n'ime ụlọ. Azụrụ gị ka ọkụkọ bekee? Ọ maka adị m achọ ịgwa mmadụ okwu ọjọọ. Enwe ihe m gara agwa gị, pụta n'ezi mama dị na-echu unu. Ụda nsọ.